ndị nke so na otu ọrụ nta akụkọ nke ala anya bụ Nigeria na ngalaba kansụl ya n'ime steeti bụ Anambra abụrụgo ndị nke akpọkwuru ka ha gbaa mbọ lụọ ọrụ ma kwalite ịdịkọ n'otu etu ọbụla o kwere ka omume site n'inwe otu ebumnobi nke ga-eme ka ha kwụrụsie ike n'ọrụ ha na-alụ. Onye isi oche nyere ya bụ otu bụ Dr. Emeka Odogwu bụ onye nke kpọrọ okwu a n'ọgbakọ ọnwa April nke afọ a nke ya bụ otu chịkọbara na Godwin Ezemo International Press Center nke dị n'Awka. Emmanuel Chigbata nọ n'ebe ahụ iwetara anyị akụkọ ahụ. Dr. Odogwu nwere afọ ojuju etu ndị nta akụkọ siri jupụta na ya bụ ọgbakọ nke nwere ma kpọkwue ha ka ha jiri otu onu n'otu obi wee na-arụ ọrụ ka ebumnobi nke ya bụ otu wepụta ihe. Ya bụ ọgbakọ nke mere n'Awka dọbatara Catholic Bishop nke Awka Diocese Most Reverend Paulinus Ezokafọ nke ọ bụ Director Fides Communications Reverend Father Martins Anusi nọchitere, otu onye na-azọkwa ọkwa Anambra Central Senatorial District na nhọpụta nke a ga-eme n'afọ na-abịa abịa Maazị Uzuegbuna Ọkagbue nakwa otu onye na-azọ ịnọchite ọgbọ nta nkwado vote Awka North na South n'ụlọ omeiwu dị n'etiti Chief Azubike Ekwuọzọ, President Living Fountain Ministries International Reverend Innocent Chukwudi nakwa Executive Director My Child My Care Foundation Chief Emeka Ejide. Bishop Ezokafọ n'okwu ya kelere otu ndị nta akụkọ na steeti a maka agamnihu ha nwegoro ma kpọkwue ndị nta akụkọ ka ha kwado ọchịchị Ọkammụta Soludo. N'akụkụ ha, Maazị Ọkagbue nakwa Chief Ekwuọzọ jiri oyere ahụ wee gwa ndị nta akụkọ na steeti a ebumnobi ha ịzọ ọchịchị na afọ na-abịa abịa ma kwuo na ha ga-anọchite ọgbọ nta nkwado vootu ha etu ọ kwesịrị, nke ga-abụ maka ọdịmma ndị ha na-anọchite nakwa nke steeti a n'uju. Na ya bụ ọgbakọ ka NUJ 2022 Subcommittees nọrọ wee nye nkọwa maka agamnihu ha nwegoro. Site n'Awka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.